24/7 malite mgbe ọ kụrụ elekere 5 nke mgbede ruo elekere 6 nke mgbede ụbọchị Wednesday ọbụla ka ha kụziere gị ọtụtụ ihe ndị ị kwesịrị ịmata gbasara ọrụ aka na azụmahịa. Cheta, onye a na-agbaghị agaghị amata, onye rụọ orie, n'ihi ya agbajọkwala ihe omume a. Are you serious? Well, Lord. This DJ is on fire, fire, fire. Onye kpara ego ya akpara okwu, ma ị na-eji ya ego na-ekwu ịma ome ekwu, ma ị na-akpa ya ego ede ịma ome ede. Amamina ghọta, ego bụ mma nwoke, ego bụ mma dị nkọ, onwe ya osisi gara ya ahụ na mgbotu, na-aghọta ya bụ ihe. Ịma asị nwatakịrị kpata ego, okenye agagbu onwe ya n'ozi. Ego bụ ụka, ego bụ okpu. Ya bụrụ na akpa m ego, nwaada nwoke ọcha Clara ọ ga-ajụ m ụwa m. Onye kpata ego ya azawa aha nna ya. Ihe ị ga-anụ abụrụ, ịmaghị Chidi nwanne Raymond nọ. Nke ahụ ada nne ya si ụmụnne ekwu. Naanị gị onye nọ n'obodo a na-amaghị onye Chidi wo. Chidi na-agba leziks. My mother, onye tọrọ nne m bịa tọ nna ya, tọ nne m, tọkwa nne m, otu a ka anyị gbara sie. Mụ na Chidi gbara Chidi bụ my blood m ka ọ wụ, my brother ka ọ wụ. Ọ wụ otu ụwa adị. Ijide ego gị ijide okwu, ijide ego gị ime ụmụnne, mana ide ogbenye ụmụnne agbalaga na-aghọta ya bụ ihe. Ịkpara ego na-ekwu okwu n'ọgbọ, ihe niile i kwuru eziokwu ka ọ wụ. Onye na-eji ya ego na-esi agụgọ politiks na public ijikọ ahụ. Si gba nkịtị, keep quiet. Kedu ihe na-esiri agụgọ? Mana onye ji ego na-esi agụgọ na public asị onye ọbụla aka ma ọ da na-ege ntị. Na ọ ga-awe agụgọ a ka o sikatara nwa ego. N'ịmakwa onye ọwọ ya na ndị politicians na-arụkọ, ya na Tinubu ha na-arụkọ, a na-ege ya ntị. Mana onye na-eji ya ego eji ya okpu nwene ọwụ otu ebe arị, maka na-eji ime ego Clara nwoke ọcha na-ajụ m ụwa m. Ike agwụla. Uche, please, I don't need it this evening. Must my name enter this talk now? Must my name enter this talk now? Agbanwe osule. Ihe a new month. Osule. Ihe a new month. Osule, tụwa m n'ọnụ. Tụwa m n'ọnụ. Ndị ke nwa Ada Clara nya ji ego ya. Ọmasị gị dị ogbenye. Ọlakasịwala. Ọmasị gị dịrị Paul. Echere m esi ngonye gị biskit ị ga-akparị agwa. Ọkwa ego nyere gị kparịala agwa. Igonye na-emebe ole. Ọkwa ego nyere gị biskit ị kparịala agwa. Agbanwe dị ka gị nwa. Lele. Ọ dị ego. Kelee ọha na eze ma ọ bụrụ ma ị ga-ekele. Aga m ekele. Igbo ndị ọma, mgbede ọma na ole otu unu mere, ejimaka nọ n'ọfụma. Asị m ya gaziere unu, na-agụrụ n'ọfọ izu ụka ọhụrụ dị mma, na-agụkwụrụ n'ọfọ ọnwa ọhụrụ dị mma, na afọ indipendent dị mma. Ndị ewonụ o wee bụrụ ya ịma ka ọ dị ịbịara na-achị m ọchị na ikuku ebutuola ya bụ oroma nji awọ na nrọ.
masị gị ọkọm ọnụ ụwa akọzila m na-ebughị Chineke m. Guess what? Gịnị mere? N'abalị bụrụ taa ka m nọkwa na nra ahụ were shovel were aja otu a na-akọnye oroma ahụ n'ukwu. Ọ daala n'ihe ahụ emeka Uche Na-akọnye ya. ị na-akọnye ya n'ukwu Ihe ọ m daala chọrọ ọ ime daala. ime ka ị mara udu mmiri ka dị. Uche you don't fall be say you don't Udu fall. mmiri ka dị. And Uche oroma ahụ osisi ya buru ibu ndị otu isi ịga ahịa ibuliri n'elu. Ebulighị m ya, ọ nọ n'ala na-abagide ya aja n'ukwu. Ọnwụ Ọ isi. ga-anọ n'ala ebe ahụ mịwa Oh. ha kọntinu ebe ọ kwụsịrị. N'ihi ya achịzila m ọchị. Ọkọm ọnụ ụwa achịzila m ọchị. You are not my God. Uche ọ daala ọ daala wepụ Ọ dabe. ebe ahụ. Ọ dabe ọkpụkpụ ga-adị ndụ ọzọ. Ọkpụkpụ ga-adị ndụ ọzọ. Don't worry, ememe aga na ike ọnụ asara gị oroma. Dry bone ga-arise ha ọzọ. Hapụrụ onye nwe oroma ya. Onye nwe ya oroma Chineke ji gozie m na nrọ. Kemgbe m gbara na-awa oroma onwe onye bịara m eme interrupt si Uche awala oroma ọkwa gị nwa ọkwa ịhụrụ gị mụ na gị nụ. Ma asị nwa nnụnụ m wee fewe ebe ya ebe dinta amụta agbawa agbabi ọkwa gị nwa ọ dị ego ụlọ mmanụ ka anyị si eme ya. Ị hụkwara na mgbede a mụ na nwa ada nwoke ọcha Clara ada Independence mụ na ya ga-abịa nnọọ jikọta aka ka ịgụrụbe nyọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ. Ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ onye gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya ziziri nke ọma bọbọ nkịtị na onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya odogbo nwa ma ọ mee ya ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ nkwụ na-abịa na ihe omume anyị bụ aka aja aja nke mgbede a. Isiokwu anyị ga-atụle onwekwala mgbe anyị tụlere isiokwu a mana anyị ga-banyekwuo onye aja n'okwu na mgbede a. Ọghọm dị n'ịnọ nkịtị. Ọghọm dị n'ịnọ gịnị nkịtị. Ọtụtụ ọghọm dị na ya. Ya bụ ọtụtụ ọghọm a ka anyị ga-eji nwayọọ rụtụọrọ gị gịnị aka mana anyị na-ajụ gị bụ onye na-ege anyị ntị na mgbede a. Kedu ndụmọdụ ị nwere ike inye onye na-anọ ọkpọrọ na-enweghị ihe ọ na-eme? Onye na-anọ ọkpọrọ na-enweghị gịnị ihe ọ na-eme. Asị gị nye onye dị otu ahụ ndụmọdụ, kedu ndụmọdụ ị ga-enye ya? Kedu advice ị ga-elite ọrụ onye mere gịnị dị otu ahụ? Anyị ga-ebu ụzọ nara ọkpụkpọ oku anọ tupu anyị eje ṅụrụ mmiri kpacha akpịrị lọghachizie bịazie rụtụọrọ gị ya aka bụ ọghọm dị na mmadụ ime gịnị ịnọ ọkpọrọ. Clara ịnọ ọkpọrọ ajọka. Ọ jọrọ ezigbo njọ. Enwe ụdụka ihe ọ na-ebu agha ọ bụ ọtụtụ ọghọm aga. Disadvantage ka nkọ. Ọ ka nkọ. Ekpucha makwa mma enwekwara uru nọ na ya. Echeghị m na o nwere uru dị na ya. Ọghọm. Echeghị m na o nwere uru mere gịnị dị na ya. Ike egboro. Kpaa akara ekwentị maka ndị ga-enwe mmasị ịkpọbata. 0911-20,022 0911-20,022 maọbụkwa 0707-454-1014 0707-454-1014 maọbụ gị gaa na Facebook anyị chetakwa na anyị ka nọkwa n'ihe omume anyị bụ mmemme Indipenda. Gị gaa na Facebook anyị zibatara anyị gịnị ozi gwa anyị uche obi gị gbasara ya bụ ajụjụ anyị jụrụ gị na mgbede a. Mgbede ọma. Hello, Uche na Clara. Mgbede ọma o. Kedu ka unu mee? Anyị dị mma o nwoke ọma. Happy Independence. Ya gaziere gị gwa anyị aha gị na ebe i si na-akpọ. Aika Fofire, ntị ndị abara akpọ. Kedu ndụmọdụ ị nwere inye onye na-anọ ọkpọrọ na-enweghị ihe ọ na-eme? Ya jere ama ọrụ a na-agba awụ zuru ezu. Eje oje ma okwu ọrụ. Ọ na-anụ. Gị nwa na onwe gị kedu ihe ị na-arụ? Mụ a na-arụ eletrọniks. Ndewo. Ya gaziere gị mgbede ọma. Ezigbo mmadụ olu ya na-anụ ụzọ n'igbo okwu. Nwa na ya eze na-ata njaba. Ya gaziere gị nụ nwa na ya eze. Ndewo. Ya gazie. Clara, nwakwara go. Aga m ka nwa na ya eze na-ata njaba. Ndewo. Kedu ndụmọdụ ị nwere ike inye onye na-anọ ọkpọrọ na-enweghị ihe ọ na-eme? Ndụmọdụ na-enye ya ndị butere ya oshi, butere ya ịkwa asịrị, butere ya agwa ọjọọ dị iche oke aṅụrụma
butere ya chewe Chineke iji aka egbu onwe ya n'ihi na mmadụ ịnọ ọkpọrọ adịghị mma onye ọbụla gbapụ ọdụ odo Naijiria dị ugbu a mmadụ ekwesịrị ịnọ ọkpọrọ otu obodo anyị dị taa ndewo ya gaziere gị nwa na ya eze na-ata nje aba ọ n'ebe ahụ na mgbede a ọ nọ ya Uchenna ndewo gwa anyị aha gị na ebe isi na-akpọ nwaanyị ọma ndewo ya gaziela nọ na mgbede ahụ ndewo happy independent ahụ ndewo aha m bụ Evangelist Austin Ben Ọhanụmma aka Otimkpu Jizọs ndewo echi m ụmụgụma wee na-akpọ ebe ahụ n'obere akpa ọka so ihe m ga-agwa ndị a na-anọ ọkpọrọ ndị oyibo si an idle mind is a devil's workshop iji ya so maka and o nwere ka anyị ejekwa na sushi there is no playground for an idle man so onye ọbụla anọ ọkpọrọkọ o nyere onwe ya ekwensu ka ọ bata n'ime ya maka mọọlụ ọ nọ gịghị iche echiche ọma n'ihi na onwe ha na-arụ ọ ga na-echewu elekpo ji enweta ego elekpo ji efuta nke ekwensu a ga-agba ya chi zuo ochi baa kọtụ mema wayo mema yahoo nwomasịrị ahụ ọjọọ ka ọ ga na-atụnyere ya ime gị dohie ya tụrụ gị doma fon ya tụrụ gị nweghị pịam ya pịrị ego gị gaa anọghị ATM gị da otu ikiri ya maka na onwe ha ụlọ ọ na-achọ ụzọ ụlọ ọ ga-esi wee nweta ego and onye na-eme ihe ndụ ya dị riski o nwere ike nwụ mgbe n'ike o nwere ebe ọ ga-ezu ochi ejide ya ọ laala mkpọrọ o nwere ike isi ka ahụ ncherekene ka m jụọ gị o nwekwara gị nwa na onwe gị kedu ihe ị na-arụ ahụ m onye ozi Chineke ịnụ ma mkpọrọ Sham Evangelist Austin Ben aka Otimkpu Jizọs ndewo onye ozi Chineke ya gaziere gị iwe onye ozi Chineke o mere ka nke a sikwa daa na ntị onye ozi Chineke kwesịrị kwa inwe ihe ọ ga-arụ amami na-aghọta o wee bụrụ ya ka ọ dị otu oku naanị ka anyị nwee ike jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị anyị lọghachie anyị elebazie ya anya bụ ọghọm dị na mmadụ ime gịnị ịnọ nkịtị ị hụrụ na mgbede a ya bụrụ na ị na-anọ idol ị ga-ekwu no maka na ọ ga-akara gị mma na ị gbanyụrụ redio ino karịa ige ihe anyị ga-agwa gị na mgbede a agwara m gị eziokwu mgbede ọma Uchenna na Kwara nwaanyị ọma mgbede ọma happy new month ya gaziere gị n'ọgba anyị aha gị na ebe isi na-akpọ aha m Patrick Chukwuemeka Ọnwụtụrụba from Dozu mmadụ isi Njaba ka anyị malite n'ịjụ gị kedu ihe ị na-arụ Patrick ọmụọ m abụ onye ọrụ ugbo iwe onye ọrụ ugbo na-asụpụta mmanụ nkwụ ana m arụ ọrụ mmanụ nkwụ ndewo na oil produce Uche na ihe mere ndetụla gị vootu karịrị akarị o mana ka ọ dị lee ajụjụ anyị na-ajụ gị na mgbede a kedu ndụmọdụ ị nwere ike inye onye na-anọ ọkpọrọ na-enweghị ihe ọ na-eme ịma no food for a lazy man onye ọbụla nọ n'ọkpọrọ werele onwe onye ekwe ezizi ewere emere otu o si so onye ọbụla ịhụ na nọ mkpọrọ ihe nọ nkịtị ihe na-aga awa ochi ihe ọjọọ dị iche iche uche na-asa kọlụ m biko keta ama enwe nwere m lọpụta ndewo nke bụ eziokwu bụ na ihu ọkpụkpọ oku anyị na-aza ya anyị anaghị ahụ nọmba ụnụ gịnị anyị amaghị onye na-akpọ ọya onwe ọkụ vom anyị epikie ya Clara gị nwa kedu ihe ị na-arụ dị ka ọwa akwụkwọ akụkọ Vanguard ka ị na-eti uche o ị ma na inwe ha aka ọrụ uche aka ọrụ m owu na ana m agbazi gị olu ị na-agbazi m olu ịwụnụ special advisor special advisor ka ịwụ PA gị advisor la idugbuola m ihe niile ọ megara uche nwekwukwa ọkwụga m then withdraw why withdraw ya nụnụ no I will not withdraw achọrọ m ka ị dị mma ka ị pụta wụrụ gwemgwem tender your resignation letter resign ya Clara need hụ gị go I want it need hụ gị I go want it uche o gị na-akọ ihe m na-arụ wụ gịnị ọlụ ọma ọ ga-akara m mma na nwa 4 years bịara dụwa m ndụmọdụ kara gị nwa ndị ihe nwa 4 years gịnị kemgbe ị dụra m ndụmọdụ kedu ihe dụpụtara m kedu ihe dụpụtara m itoolu ogologo ị na-adụ m ọdụ ịwụ ancient model ndị nke a na-adụ uche adụgidere gị gaa na ihe gị na-abata n'anya
Uche apịa gị ugbu a na-apịta isi gị nwe ka ọrụ gị PA gị personal every ụtụtụ gị bịa hịa tie akụkọ Vanguard ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ nọrọ ebe ahụ eme na ngagharị ka anyị jee nnọọ jetanyetụ mmiri na akpịrị ma kpacha ya bụ akpịrị ya bụrụ ma anyị lọghachi anya elebazie ya anya bụ ọghọm dị na mmadụ ime gịnị ịnọ nkịtị agagharịkwala agagharị nna ya ka nke na-amapụ n'otu achịfụkwala efu nna aka nje zọba onwe m ọkwụ ya na onye ọbụla zọba onwe ya o Are you serious? nna ya ka nke na-amapụ n'otu achịfụkwala efu nna aka nje zọba onwe m ọkwụ ya na onye ọbụla zọba onwe ya o Echo FM. Echo FM 100.7, the fresh news people. My name is Barry Cosmos, the radio Mashada with one on radio. My name is Onyagro Chugazurim, popularly known as Number the Sports Chef. And my name is Urenaya. Aham buchen na Clevono, Hama Gramaya Sinkoma. I am the love God. 65 years, no be rice and beans. Happy Independence, Nigeria. Happy Independence to you out there. Happy Independence Day. Happy Independence Day to all the beautiful Nigerians out there. Happy Independence Day to Nigeria. So on behalf of Clan Chief Professor Chimezie Kingsley, KSC Ebubemba Kedu, CEO of Echo FM, and his beloved wife, the co-CEO, Chief Lady Maureen Kingsley, Odiokonamba, and the entire staff and management of Echo FM 100.7 Owerri. Myself, Mary, the slim diva, your most adorable, the head of programs, is wishing everyone happy independence. Happy Independence. Thank you so much and much love. Mwah. Hello. Hello everyone, my name is Mary Omeniwode. It's my name na Preshi Bugatti, the queen of the talking drum. My name is Barry Cosmos, the radio Mashada with one on radio. My name is Onyagro Chugazurim, popularly known as Number the Sports Chef. And my name is Urenaya. Aham buchen na Clevono, Hama Gramaya Sinkoma. I am the love God. 65 years, no be rice and beans. Happy Independence, Nigeria. Happy Independence to you out there. Happy Independence Day. Happy Independence Day to all the beautiful Nigerians out there. Happy Independence Day to Nigeria. So on behalf of Clan Chief Professor Chimezie Kingsley, KSC Ebubemba Kedu, CEO of Echo FM, and his beloved wife, the co-CEO, Chief Lady Maureen Kingsley, Odiokonamba, and the entire staff and management of Echo FM 100.7 Owerri. Myself, Mary, the slim diva, your most adorable, the head of programs, is wishing everyone happy independence. Happy Independence. Thank you. Hello. Hello everyone, my name is Mary Omeniwode. It's my name na Preshi Bugatti, the queen of the talking drum. My name is Barry Cosmos, the radio Mashada with one on radio. My name is Onyagro Chugazurim, popularly known as Number the Sports Chef. And my name is Urenaya. Aham buchen na Clevono, Hama Gramaya Sinkoma. I am the love God. 65 years, no be rice and beans. Happy Independence, Nigeria. Happy Independence to you out there. Happy Independence Day. Happy Independence Day to all the beautiful Nigerians out there. Happy Independence Day to Nigeria. So on behalf of Clan Chief Professor Chimezie Kingsley, KSC Ebubemba Kedu, CEO of Echo FM, and his beloved wife, the co-CEO, Chief Lady Maureen Kingsley, Odiokonamba, and the entire staff and management of Echo FM 100.7 Owerri. Myself, Mary, the slim diva, your most adorable, the head of programs, is wishing everyone happy independence. Happy Independence. Thank you so much and much love. Mwah.
nwere alaka chisi bọọ chisi fo gị hụ ha amati ya n'akwa ndina ka mati from morning till night ha na-arahụ gịnị sụra biliekwa n'ọtọ jee chọọ ihe ụmụaka ga-eri ketekete kpọkpọ emanụ ewu manị na onwe ya onye nke kpọrọ onwe ya nwaanyị biliekwanụ chọọkwanụ ihe ị ga-eme iji wee nyere di gị aka ketekete kpọkpọ amami na-aghọta ya bụ ihe gboro ike ịgwa gị eziokwu Hello everyone, my name is Mary Omeniwode. It's my name na Preshi Bugatti, the queen of the talking drum. My name is Barry Cosmos, the radio mashada with one on radio. My name is Onyagro Chigazrim, popularly known as number the sports chef. And my name is Urinaya. Ọkụkọ gafee ekwensi abụọ gị sam ọkụkọ agbara abụba o you no go chop of fowl ọkụkọ ọ ga-adịkwa ụtọ ọ ga-adị ụtọ ekwensi abụọ gị see the laughs now see the laughs gị hụkwa ekwensi ahụ emekwa ikuku ekuo pam laughs ya aya n'elu gị hụrụ na ọ gbara agba gị hụ na ọ gbara gịnị ọ gbara agba the funny part wo na ya dị ebe ahụ ị nọ hụ ọkụkọ ahụ enweghị onye ị ga-ahụ mgbe ahụ mana ozugbo ị na-ada ivu gbam si ka enwuchi ọkụkọ ahụ lekwa mmadụ ịwọọla gịnị onye ohi ịgbaala na gịnị ụwa dị egwu ịhụ na ihe nọ idol na-eme gịnị na-ebute ọ na-eme mmadụ na-amaghị aka too much aka ntụtụ ihe fuo n'ezinụlọ akpọwa gị gịnị aha si jee jụọ ya ọya nwa na ide house na ide house na ihe niile mere na ide house uche onye pụwara na gbasa akwa n'ezi mmiri ma anyị nwoke mmiri si ma ya si leenụ uche nọ na ya dị mana ọsabata hụrụ m ọ wee weekend man ya wee weekend uche claro gịnị uche hol uche nọ na ya tụrụ adịsi onwe gị sabatara m akwa uche I'm giving you an instance osule gị now for example osule gị now a na-eme example you are pushing me to the wall o uche go ahead agba dị otu a na-eduba mmadụ na gịnị n'izu ohi kedu ka mmadụ ga-esi nọrọ dimkpa mmadụ agbọọ mmadụ gaje ịla di everyday ga nọrọ n'ụlọ onwe ihe ị na-arọ ga kọtọrọ n'ụlọ onwekwana ihe ị chọrọ ime gịnị ịga anya aka ama akpa gị aka n'ọnụ work no day ji aka gị create pụta gịnị something ọ otu ala anyị Nigeria shidowe ihu na onye ọbụla jizi aka ya create tapụ ihe ọ ga-eme akwụkwọ nsọ si ihe ọbụla ebikwasara aka ka Chineke ga-elekwasị anya na ya wee mee gịnị gọzie anyị ajụjụ ị ga-ajụ onwe gị wee bụrụ gịnị ka ị bikwasara aka nothing chibọrọ ala ụtụtụ onye ukwu na onye nta oke n'ọhịa mgbere n'ụzọ amanye isi n'ọhịa amanye n'ụzọ amanye n'ụlọ ahịa ndị na-aga ebe dị iche iche na-eme gịnị na-aga okporo ụzọ adị bizi gị nwa nke gị ọ naghị emetụ gị n'ahụ ọ naghị eme uvu gị gị matịa n'akwa ndina gị rie gị nyụọ gị saa ahụ gị rie gị nyụọ gị pịa ekwentị kuko ọchị na wao mana eme ya akpọcha onye ga-esendịrị ojent 2K onye ga-esendịrị ya ojent 2K blood run am for me now ojent 5K blood ahụ ga-ekechi gị anya otu ụbọchị mami na wata gbalịa amalie chọọ ihe ị ga-eme gịnị ị ga-eme ihe ị ga-ebikwasị aka na ya wee na-akpọku Chineke ọ dị oke mkpa o nwere ndị ọ na-abụ nwere alaka chisi fon nọ ga ịhụ ha n'ime ụlọ ụka a na-azụ ụkwụ n'ala timtim na-azụ ụkwụ na early morning onwe ebe ị na-aga onwekwana ihe ị na-eme gịnị ị na-eme gị na-akpụkpọ aka mana ọ ga-esi n'eluigwe eme gịnị ada there is time for everything Genesis si God worked for 6 good days nke ga-eme ya 7 ya ezuoro onwe ya gịnị ike ya bụrụ na Chineke kere mụ na gị rụrụ ọrụ 6 days who are you Chineke o God who are you who are thou akwụkwọ nsọ sa ịkpa agwa ka ndanda onye na-eji oge ekpemọkụ ebukọ nri ya n'oge udu mmiri ya eme gịnị ya alakpuo kedu ihe nke a na-achọ ịkọwa there is time for everything uche ikpukwa okwu ọma gị n'ọnụ thank you ana m ahụ ozikwa ndanda ọ dịkwa na mma udu mmiri apụọla nọ igosi ya around November December oge ọkọchị gị hụ ndanda esere ya ichere na ndanda amaghị ihe ya lakpuo kemgbe ahụ ozikwa ya mana ọtụtụ ndị mmadụ na-eji oge ha kwesịrị iji efe Chineke
eme ihe ọzọ ji oge ha kwesịrị ime ihe arụ ọrụ eme gịnị efe Chineke. ị kwesịrị balance ya balance. There is time for everything. Jee chọọ ihe ị na-eme. Jee chọọ ihe ị na-eme. Ị na-akpọkwanụ Chineke gị si lekwa enwere ihe mme gị. Jiri ihe agọzie m. Jiri ihe agọzie m. Ya le anya na ka ya si enwe ihe nwa m amị gị ya eshi nga ahụ ya agọzi gị. Ị chetala ihe Ecclesiastes kwuru? Ọ sị gịnị? Ya mkpụrụ n'ụtụtụ, ya n'ehihie, ya n'abalị, maka na ị maghị nke ga-amịtara gị gịnị mkpụrụ ị chọrọ. Biko ndị ebe ọ nọ nakwa Ecclesiastes. Clara ajụzila m ụdịrị ajụ. What do you mean? Echọrọ m isi wee Christian. Ị garuo na Ecclesiastes sakawa ya. Ọ na mpaghara sawa ya ebe ọwụla ọwụ. Ọ nọ na nọmba 14. Nọmba 14 Ecclesiastes Street. Ọ bụ ebe ọ na iru ebe ahụ ga-echọwa ya. Ọmụma ajụ. Gaa n'ihu nyekwu aka nwaanyị ọma bụ ọghọm dị na asị nwaanyị okwu na ụka bụ ọghọm dị na mmadụ ịnọ nkịtị. Uche ọzọ dị ka ibe ya wụ na ịhụrụ mmadụ ịnọ nkịtị ọ na-ebute mkparị. Ọ ga-eme ka ọtụtụ ndị hapụ ịkwanyere gị ugwu. No way. Uche ị nwere ike macha mma o. Ị nwere ike ịdị oke n'anya but ị nweghị ihe imega ọ gacha taa anyị ga-eri mmanya ọhịa ihe anyị bịara ị nwezi otu mkpụrụ respect mana uche ọ na-enwe ihe imega maa mma nwoke kwụ ọtọ nwoke kwụ n'ọkụ nwoke wụ ihe ederebe eje ọnụ. Very important. Uche ọ na-ebute mkparị ma onye kwesịrị ịkparị gị ma onye na-ekwesịghị ịkparị gị. Ya na-agwa gị okwu. Ya na-agwa gị okwu anyhow. You like am like that? Fine boy no work. Fine boy no work. You know make sense now. Mana ọ na-adị mma kpọọ tempo that farm boy wey dey work for wey get farm for wey get shop for wey be engineer wey dey sew clothes. Makwa Uche that fine girl. That fine girl na-akpa isi. Ọ kpaa gị isi nga Uche. Ị ma achụ ya maka na-akpa mmadụ isi. That girl wey fine. Wey fine. Beauty with the brain. I dey tell you. Beauty with the brain. Or beauty with the empty score, empty brain. Ama me na water. O nwekwanụ ka isi bịa n'ọgbakọ ebe ndị mmadụ nọ. Akpa aha gị, eme attach ihe ị na-arụ. Ya magbu onwe ya. Owe ga-anọrọ no work, onwe ihe ị na-arụ. O meke hụnụ sense na ya nọrọ korim gbara nọrọ korim. Onye na-ekwesị ịgba gị okwu ga-agba gị okwu. Exactly. A ga-akparị gị. Too much. Ọbụla dị nwunye gị. Ị hụrụ love? Ebe ego gboro ka love nyụrụ ka ọkụ. Isi mkpugharịa ya. Ebe ego gboro ka love mere gịnị nyụrụ ka ọkụ. Iweta 100 naira enye gị love 100 naira na so life bi. Iweta 15 enye gị love 15. Gị si ọwa asị gị na nwunye gị wetagodo ego ka unu na-eri na-ekpori ndụ na-ekpori ndụ. Ego ahụ dara ya. Ego ahụ dara ya. Akwa ndina ahụ ga-adịara gị hot. Akwa ndina ahụ ga-eme gịnị ga-adịara gị hot. Eziokwu, ị gaghị achị ịnọkịta anwa nọkịta ya nso maka ị ga na-atakashi ya ahụ. Ị ga na-asọ ya oyi n'anya. Because nothing day. A gaa na meeting ndị yard. A suggest we ihe. Ego ile a ga-atụ. Ọ wee suggest asị ọwụ nke ị ga-akwụ. Ka a tụrụ atọ ekwuola. Ọwụ nke ị ga-akwụ na this one you go pay. Unnecessary insults. Ikwu okwu ka nwoke kpọghị. Uche nwoke nwụzie ihe ọ ga-ekwu nwe ihe ọ ga-eme ya wuruzie egwuru. N'ihi gịnị? Onwe ihe ọ na-arụ kwana ihe o ji eme gịnị akpata ego. Ọ ga-eme ka ndị mmadụ hapụ ịkwanyere gị gịnị ugwu. Uche asị ego wụ mma nwoke. Ụbana ihuru nke Uchike ugbu a ego wụ mma nwoke ego wụ mma nwaanyị. Enweghịzi onye nọ ga-aka fe ya n'ahịa ya nọrọ ihe. Marriage ugbu a 50-50 o. Oh God, Uche. Na 50-50 somehow. Onwe onye na-achọ ịlụ nwaanyị dị idol. Anyị agafeela Owori ọkwa ọchịchị Tinubu a ka ị ga-eme ịdị na-anọrọ n'ụlọ na-erisa akụ. Ọ ga-arakwa ahụ. Amame na aghọta. Onye na-enweghị aka ọrụ ọ ga-ara ahụ akwanyere ya gịnị ugwu. O wee bụrụ ya. Ọzọ dị ka ibe ya wee bụrụ. Ọ ga-eme ka ị hapụ inwe mkpenye n'onwe gị nke na ọnụ agaghị esi gị ike. If you no get hand work, ị gaghị trust dị onwe gị. Eziokwu, ọ na-awụ Uche abịa na meeting o tinye ha ikwuge. Ị ga-eweli nkwuwa okwu ebe ị gaghị trust onwe gị maka na n'uche gị ma na onwe ihe ị ga-emenwu. Ibi n'ebe nwunye gị nọ.
asị ndị onye gwa gị si ịhụ na Tio akpọọla blọk ịhụ na John akpọọla blọk lekwe ha fa na ka anyị ga-esi mee ka anyị rụta ụlọ na village ka anyị rụta ụlọ n'obodo anyị gị ma ọnụ kwere maka na ịma na-enwe akpọ gị kulie gị elu kwụda gị ala tulekene nwa okorobịa na-arụ weloda ya ele geeti naanị ya gbara big gate ọ bụrụgodị arị na onwe onye bịara zụrụ geeti ahụ o lechaa geeti ahụ obi ụtọ na-eme ya onwe joy ya sị verily I will be a strong man. Exactly. Ya bụrụ na enwere m ike ịrụ geeti a si nnọọ na ihe na-enwe ihe ọrụ pụta ya aghọọ ihe echeghị na o nwere onye ọ ga-atụ ọrụ ụjọ ya na-ekwu okwu obi na-eme gịnị na-esi ike ọ na-enye joy na ahụ na oge mere ihe a ya ụlọ ihe ya na-elere ọ dị mma ị gala n'ubi ị kọrọ ha ubi gị ya ọfụma ubi gị na-eme ọfụma only that joy o nwere dịka confidence ọ na-eme gịnị ọ na-eweta ọ ga-eme gị inwe mkpenye n'onwe gị mara that I can do this aga m emenwu gịnị ihe a ị bụrụ onye na-akwa akwa mụchaa ka esi akwa akwa mụta ya bịa kpara mmadụ akwa onye ahụ asụrụ ya ị ma joy ọ na-enye na ị hụrụ onye ịkpara akwa ya bụ ihe were akwa ahụ na-agba egwu n'okeshọn ị ma joy ọwụ it goes beyond money ọ ga-enye gị confidence gị shi na adịkwa m very creative amaghị ihe onye jiri ka onye kwara gị akwa ya sawa onye dota ihe ọma ahụ ị mere ya na ndị mmadụ si n'aka onye ahụ na-asị oke onye kwara gị ihe gị na ahụ gị na-enweta ọrụ gị nwee that confidence gị mara na ịdị fruitful n'ụwa o nwere ndị pụtara ụwa ha adịghị gịnị fruitful what are you offering ịma life anyị nọ n'ime ya ị ga-abụ magnet kedu ihe ị ga-emenwe attract that is how you become rich oke hụnanị ya anyị efeela na ịkụziri gị ka ị ga-esi akpata ego amamina gwata ị ga-agbalị nnọọ mụ onwe gị ka ị wụrụ magnet ihe ọbụla ka ị ga-esi eme ndị mmadụ attract ka ị ga-esi eme ndị mmadụ gịnị attract kedu ka ị ga-esi eme ha attract ọ bụ ihe ị na-eme gịnị offer if you have something to offer people will patronize you onye na-enweghị ihe ọ na-ere o nwere onye ga-agbapụ ya aka ahịa no onye na-enweghị ihe ọ na-arụ ekwentị ya ọ ga-ebe no onye a na-akpọ n'ekwentị na-akpọsi ike wo onye ama na onye a ga-emenwe ihe gịnị ọfa na-aghọta ya bụ ihe mgbe gaa n'ihu nyekwe aka nwaanyị ọma ọzọ dị ka ibe ya hụrụ onye na-enwe ihe ọ na-eme onye dị otu a na-adị ọ na-awụ ogbenye ọ na-awụ n'ogbenye ọ na-ada ogbenye agụrụ ga-eme gị ụwa uche onye ịrịọrọ taa ga-arịọ ya echi ị ga-arịọ ya nwanne echi n'ọnọdụ ihe niile si dowe ihu uche you no go beg me today beg me tomorrow na ahụ ga-atakasịwa m otu a ka ọ dị nọ onye na-enwe ihe ọ na-arụ ga-ada ogbenye ị ga-ada ogbenye agụrụ ga-agụwa gị anya ilecha ihe ị ga-eme hazi na ihe ị ga-erili ma ọ gịnị ị ga-eji gbu ego akpa gị zụtawuo ilecha gị ile ọhụrụ na asị chai asịkwa na iji ego o nwere ndị idleness eme na ha streeti ha abụrụ aganye ha maka na ha ji mama Ngozi ụgwọ ha ji mama Nneka ụgwọ ha ji dọk ụgwọ ha ji enye niile ejicha ya ụgwọ gị na-agazi ụjọ na-atụ gị ị nweghị ike ịgwụ fine girl na streeti gị mee ya approach maka na amara na ịdị pọl gị na-akpụ akpụ ọ na-akpụ mkpọkpọ ụgwọ ndị jikọrọ and onwekwara ihe ị chọrọ ime about it ọrụ adịghị mana mapụ every morning mee gịnị mapụ uncompleted buildings ndị a na-arụ si ha I can do this you don't know how God will do it gị si ebe ahụ mụta ka esi ede ụlọ gị si ebe ahụ mụta ka esi ete agba a na-eme ya eme ị nọrọ n'ime ụlọ ị ga-amụta ka esi ama tiles amami na wọta chọọ otu ebe ganye isi onwe ihe ị ga-amụ n'ụwa amụta ya ị na-agaghị enwe ndị ga-agbapụ gị aka ahịa ma ọrụ na-adịghị you create work by yourself or for yourself you know ọ dị oke mkpa na-aghọta bilie chọwa ihe ị ga-eme mami na-aghọta ọghọm ọzọ dị na ya bụ ihe ịnọ nkịtị dị na ịnọ idol na-eti draft kpakpakpakpakpa gị ije eze gị ije ovakran dịka ị na-eji aga ese nọmba 12 ọ gbakwara agba asị gị nwanna game ka ọ tụrụ Barcelona ọ gaghị adịrị unu mma
Manchester United akpọrọ ha n'ọnụ kemgbe ị gbawara ha how far uche nwe ndị ga-azụgide draft uche nye akwa mpam ndị mmadụ ị ga-azụga draft from morning till night. onwe ihe dị njọ n'ịzụ draft mana ọ na-abụ n'oge ezumike unu eji ya megharịa gịnị megharịa aka mana nke morning night ị na-ebe ahụ o nweghị ihe ọbụla nọ na draft ị na-amaghị ka esi eti ya ị na-amaghị ka esi atọ ịgba bọọlụ na mgbede ga-egba n'ụtụtụ ga-egba n'afternoon ọ dị egwu ị na-echekwado echiche ụwa abụọ anya ezigbote anya ka a na-eme gịnị ka a na-alụ ọ bụ onye lụkata ọnwụọ ya ezu ike kedu nke ị na-alụ ọ dị oke mkpa onye na-enweghị ihe ọ na-arụ ọ na-amalite ndụ n'azụ oge onye na-enweghị ihe ọ na-arụ mfat live agbawadela ya 5-0 live ebidola already gbawa ya gịnị 5-0 maka na ịlụ nwaanyị ọ bụrụ nwoke ọ ga-alụ ya n'azụ gịnị oge ịrụ ụlọ ọ bụrụ nwoke ọ ga-arụ ya n'azụ gịnị oge mgbe ibe gị mecharala ihe niile o nwere ndị ha alụbeghị nwaanyị rukwa ugbu a ọ n'ihi gịnị ego ikekwe nwekwa ihe ha na-arụ ha trọstụkwara ihe akwụkwọ ihe ọzọ ịhụna n'ihe mere o ji dị mkpa ịbụrụ nwatakịrị nwoke na-ege anyị ntị na mgbede a ga mapụ n'oge time wait for nobody onye gwara gị n'oge dị oge adịghị klaro oge ọ dị ichewe mgbe ihe niile ga-afọ ọlụcha in pleasant places abịa tụọrọ gị red carpet kpọrọ gị isi ala si Emeka nwa m bilie Emeka nwa m bilie oge gị erugo bilie ayọra gị mgbaramba were ka igosi gị si you like it ịlikiri ihe ị na-ahụ enye gị ki mepere gị shop gị malite ndụ live adịghị like that live awụghị Nollywood na Nigeria ebe ị ga-ejiri lailon pụọ city gị kporo ego lọta na-aghọta ya bụ ihe ị were lailon gawa city in reality ma ị na-enweghị ebe ị na-aga ị ga-ehi n'ezi and that's on period na-aghọta ya bụ ihe life wo and the violence was taken by force na-aghọta ya bụ ihe ị ga-akpọrọgode chim dị na-aya onwe gị gịnị ụra isiokwu ịhụrụ nke ụra ahụ ịma nwa ada nwoke ọcha o nwere ndị na-amaghị na ụra na-egbu mmadụ ụra nwere ike ime gị bụrụ atụrụ dị ndụ mana mpi ya kpọrọ nkụ ụra sleep ebe ị na-arahụ ụra naanị gị ede ịrahụ ọnụ ụra 12 hours iwe edi ọsọrọ gị ọnụ edi ụra ị nweghị ike imegharị ahụ ụra bịa gị nọkọọ ya out gbazamzam na-aghọta ya bụ ihe before gị ime ihe ọ ga-abụ ndị mmadụ ga-anụ otu a ma ọ bụ gị ime ihe a ga-eme appreciate o nwere sacrifice ị na-eme na nzuzo ị ga-edina ya onwe gị ụra amami na nwata ị ga-eme ọtụtụ ihe ọ dị oke mkpa make I sleep anybody wey kpai don kpai you no go kpai people wey no dey sleep no dey kpai kwa you wey dey sleep buokwa na ibu ị gaghị ebu sleep well. What is your problem? Kedu ihe bụ nsogbu gị? Gba n'uche gba nkịtị. Asị ụra ga-eju onye nwụrụ anwụ. Ụra ga-eju onye nwụrụ anwụ afọ. Akwa ị chọrọ ihi ụra hime n'ụra. Uche mgbe ị bịara lee anya ndị a na-enyere gị aka anọwozi ya. Nobody go tell you make you wake up. Uche ihicha ụra ahụ cheta na enwe ihe dị n'ị ga-eri. Uche nobody go tell you make you leave that sleep mapụ. Onwe ihe dị njọ n'ịrahụ ụra o mana ụra na-aka mma mgbe ị rụchara ọrụ gị mee ka atụ time rahụ gịnị ụra na-enwekwanụ limit ụra na-eme gịnị na-enwe limit ị hụrụ life anyị nọ n'ime ị ga-eji ama na imetewele ya mgbe ị bidoro rahụwa ụra na-eteta mgbe ị na-echọghị itete mgbe ahụ ọ ga-abụ ụra na-atọ ụtọ ndị mmadụ na-eko ya eko gị ma amapụ there is a reason ọ ga-eme gị dị ahead of them ịma Clara echetara m mgbe anyị na-agakwa ụlọ akwụkwọ ndị nke sekọndịrị you know ịma ịchọ ibit onye na-agba first jụọ onwe gị sị kedu ihe onye a na-agba first na-eme ọwa ị chọrọ ịgba first onye na-agba first n'ụlọ akwụkwọ ị chọrọ ịgba first gị na-arahụ ụra ya bụrụ na onye ahụ na-arahụ ụra naanị for 2 hours ị ga-arahụ 1 hour eziokwu to beat him
You must read. Ma ọ na-abụghị ya no way. And abalị ahụ ebe niile ajụọla oyi daa ajụ. No way. Makwa n'isi ụtụtụ. No way. Ka iburu akwụkwọ gị gụọ. Amami na wata mgbe ụfọdụ live anyị nọ n'ime ya n'abalị ka a na-ana vitamin ya. Eziokwu. How long you sleep determines result. Mgbe ụfọdụ na-aghọta ya bụ ihe. Ya. Anyị na-elechọkwa ahụ. We dey try. N'ike nke Chineke. Mana ị ga-agbalị chọta ọrụ. Uche arụga m ọrụ dị ebube ebe ị nọ. Kedu ọrụ dị ebube? Kedu ọrụ dị ebube ị na-arụ? Ikwesị isi m thank you. Kedu ọrụ dị ebube ị na-arụ? Gị ka ịpụta for here. Ọchịchị onye isi ala. Ama na enwe sweep go m that one. I don't win and But you know say na me. Go our Facebook page na see as I take sweep am. Oh. I won with a wide margin. I am your special advisor. Special advisor. Also special advisor. You are special advisor. Special advisor. Special advisor. Igirigi. Ebubele. Onye ntụziaka mpụrụ iche. Ike eboro ya. Ajụjụ anyị na-ajụ gị na mgbede a wee bụrụ kedu ndụmọdụ ị nwere ike inye onye na-anọ ọkpọrọ person wey dey stay idle na-enweghị ihe ọ na-eme. Kedu ndụmọdụ ị nwere inye onye dị otu ahụ? Bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014. Ma ị na-agabeghị na Facebook anyị na mgbede a ị ka nọ na village gị na-eme IT ifili ga hụ the vibe dịka o kwesịrị gbapụ ya ọsọ gaa na Facebook ị garuo Facebook search ya maka Echo FM ISIOKWU FM gị kliki ịkpam nwe ike kiriwe anyị ebe ahụ gị hụkwa na ọpara independent mụnwa wa ọpara independence with my attire na flag into you will see Clara. You see Nigeria. Adan dependa. I represent my country, Nigeria. Lem nye niile. Monwe Otogo can represent ihe. Okele mo wala. I represent my country. Lekwa niile wo Nigeria. Monwa wo Nigeria. Eriri afọ wo Nigeria. Gena akọ. Mbedoma. Hello. Mbedoma. Agbarụsịa na-ekwu, agbarụsịa ngele. Gaa n'ihu agbarụsịa. Ngele. Na nye m na-akọwa ụlọ obodo adịghị na idol ma otu. Ekwesịrị mmadụ ịchọ onye na-ome. Maka udo na adịghị mmegide enye mmadụ nye every time na-enye mmadụ nye. Ekwesịrị ịdịla arụ ọrụ ọbụla. Gị nwa na onwe gị kedu ihe ị na-arụ? Ana m eme pentin. Ndewo. Jisi ike nọ ike agwụkwala gị. Okwu nụ na-ama mma ana m ala ka ijire gị mgbe ọbụla. Ndewo ya gaziere gị mgbede ọma. Mgbede ọma. Ị nọ n'ime redio? Ya nọ n'ime ya. Site n'akụkụ redio gị pụọ. Papụta. Ikwuchite m n'ime ya ebe ka ebe iwetụrụ m ka m kwue awụja ka ene Chineke dakpọ. Gaa n'ihu awụja. Ịnọ nkịtị na-ajụ brain is the devil's workshop. Otu a. Then ọ ga na-eme gị gada iche even ọjọọ dị iche iche ọkwa ịghọtago. Ama m na mara n'oge ihe nwere COVID-19 onye ọ na-anọ n'ụlọ. Ọkụ arụ niile ma ndị lele ụmụaka ha akpasị ha bụ otu ekwesịghị ịkpasị ha. Arụ ala dị iche iche adị. Ọ na-eme gị like otu unu ji kwuo ị nwere gị hụ dimkpa na ọkata n'ụlọ ya eri ihe dị ure nwatakịrị. Ọkwa ịghọtago ọ na-eme gị gaa bịa na-echegharị echiche ọjọọ ndị dị iche iche. Nwee ike ịkpa agwa ndị enwere ike isi ajụ ọsọ onye mere ha elecha gị asịpụta gị gbuo. So dị mma ka mmadụ ịnọ there is no food for a lazy man. The Bible kwuru ekwu. So onye ọla ga-ejisi ike chọọ ihe ọ ga-eme. Then nwekwe n'ike ka ọ na-echikwe na-enweta ihe na-afụ afụ na-alụ alụ gị lọbata ya ị ga nwere ike isi ike ọ wụghị ibido ụlọ labụ jiri ike ruo abalị chiri abalị jiri ike ruo ụtụtụ labụ ọ kwụrụ ahịa otu ahụ. Ndewo. Ndewo. Aka aja bụ ya butere gịnị ọnụ mmanụ. Na Facebook anyị ozi akarịkwa na nke a si n'aka ọnụ John Kennedy Chilaka ọ sị my people happy independent. Ndewo ọ sị na elu ekuru good anyị ahụ na nke gị Angelic Chinwendụ ọ sị uche na Bible verse ahụ m na-ekwe bụ Ecclesiastes 11 verse 6 ọ sị ndewo ọ chigbuola onwe ya ihe ahụ ihe rara Clara ahụ ọ dị ego mgbe ọbụla gị na onye na-amahụ Baịbụl na-emekọta ihe ọwụ otu a argument upon argument nonsense and ingredients ka ọ dị ahụla m nke gị John K na Amadi ọsọ uche na Natasha ndị steeti Imo more grace to you guys na program a ọ dị quite excited ha
dịkwa educative. John Ken isi Owerri zibata ozi gị ahụna m nke gị ka Jetan Ụzọchukwu ọ sị this Clara fine o. Ọ dị ego fine with ọnụ ụgba. Agụkwala m nke gị Chukwu Chizọba ọ sị Clara I like your hair. Ndewo. Allow me to read this thing. Allow me. Anyị ahụkwala nke gị Prince Anụkam ọ sị mgbede ọma ewu Prince Anụkam isi Owerri zibata ozi gị sị hụrụ topic nke taa na ọ dị fantastic. Na no food for a lazy man. N'ọwa ajụjụ ọwa ọsịsa gị nye ajụjụ anyị ma jụrụ. Anyị ahụkwala nke gị Chukwu Chizọba ọ sị ha ji emu ọrụ. Anyị ahụ na nke gị mgbe ọzọ ka anyị nwee ike dobiri ya. Mgbede ọma Clara na nwa ga-ama nwa grandma ya zụrụ nke ọma. Ndewo. Ọnwa anyị nọ na gị. Onye m na-achọ ọdụ m ga-adị ya wụ ya. Ya ga-achọ ọrụ maka na ebe malitere edebe workshop ka ọzọ ụkanụ aka ga bụta ọnụ mmanụ maka na si ọ na ọ ga-aga ma ọrụ mkparị ọkụkọ kwuo ebo ya na ndị abịa ndị mmadụ agbapụ duto ịsọ a ga-atọ ọbịa dị ịrịọ ya na o kwesịrị itinye nwere oche akwesị dị na-arụ ọrụ maka ịbụ na oge anọkwa n'ime ọnwụnwa na-abịara ahụ ụmụntakịrị ya chọọ irepụ ha mbara na ya ọ ga-eje ghọrọ mkparị iche iche azụ nyere otu a na-ara ha anwụ bikọs ọ ga-adị mgbe ọ na-arọ enwe ike nye ya ihe eri nwụọ oge m ga-adị ahụ ya jichi ike atụ ihe oge ya godo ụmụntakịrị na-akpọ obere ego ya ji ha smọl na hara ya ji arụ mmanya ka onwe ike na-ekike onwe ego izi maka ya nụnụ ihe na-akpọ ndị ahụ n'okporo enwe efe ya na obi niile ga-agbakasị ebe niile ọ nwekwa onwe nyụrụ ga-abụ echi agara ebe ọ ga-eme ka eme ka ọzọ ya na obi onye ahụ gara onye dị taa gara ike gasị ihe ọ na-arụ ọ dịghị mma mmadụ ịnụ mkpọrọ onye m na-achị chere kenewo gị gwa na onwe gị kedu ihe ị na-arụ ahụ m gọọmenti waka bụ ka ahụ naanị ihe mmụta ana m aga ọrụ ugbo ana m arụ ọrụ ugbo were ka mgbe ị na-ekwu ihe ọrụ m ị ga-eti otu mmụta ihe na-ege mgbawa ezite adọntị idol ma agba ya ezite njikọ nweta ego ka nwa ike na ya arịkwa bizi were ji aka arịwa ashịrị n'ime gaa na onye nwe ego ndị ndewo anọkwala idol ịnọ gaa n'ihu na Facebook anyị Clara n'ozi nke a si n'aka Ekimini nse ọ gawa onye Akwa Ibom ọ si uche ọpara independent allow me to read this thing, please. I will walk you out of this house. Onye isi ụlọ. Don't interrupt my reading. I will walk you out of this house. You and Oru mgbe a ga-ebu posta daddy akpọta gị bịa buo gaa n'ihu. Ọ sị you and Clara unu mega ọfụma. Ọ sị uche o na ịkụọla mgbadamgba na ya bụ gịnị okwu akpụ na ọnụ na mgbede a ọ sị maka na ịbịa nnọọ were oge ị ga-eji rụọ ọrụ ka were ya ga na-ehi ụra ya na apara nga ahụ mgbe ọwụla ihi gị ụra ọ ga-eme mgbe ị kwesịrị iji izu ike ijizie ya rụwa ọrụ otu aka ọ dị arụgizi ọrụ tere ya onye ahụ anwụọ Ekemini Nsechi Douglas ya gazie nọ anyị ahụ na nke gị Oriakụ Augustine ọ si uche na ọmụnwa wụ Naijiria ọmụnwa ebe Clara wụ nwunye m na ịlọ ọfụrụ anyị niile anyị ahụkwala nke gị na mgbede a ama Kolam Allen ọ si uche na Clara na ịhụrụ isiokwu ya ji n'aka na ọ dị very interesting na ejisi ike anyị ahụkwala nke gị Chioma Esonwune si happy independent ndị ọma m ji eme gịnị ọnụ ya gazie mgbede ọma uche na Clara ndị ọma ndewo ihe m na-etinye ebe ahụ ugbu a ụmụaka na-amụzi ọnụ ihe ha bụzi n'aka ekwentị ọ bụ ihe jọgburu onwe ya a na-amụ ọrụ na nwata ntakịrị ọnwụ okenye ha wisi na parents na-anụ ihe a na-ekwu ebe a ụmụ ha ọrụ bifo ha na-apụta sekọndịrị skuul ha amụ ọrụ so mmadụ pụtacha sekọndịrị skuul batocha ọkọrọda na agbọghọbịa gịsị ha ga-amụwa ọrụ ọ agaghị eruwe isi ọ ka mma na nwata ntakịrị udo dịrị ndewo ya gaziere gị mgbede ọma Uche and Clara ndewo kedu ka unu mere taa anyị dị mma ọnwa ọhụrụ ọma ọ maazị Samuel esi m mekede na gaa n'ihu ndụmọdụ m nwere inye onye na-enweghị ihe ọ na-arụ ya na nwaanyị ahụ ọ na-arụ ihe na-enweghị ihe ọ na-arụ mgbe ọ ga-aka nka ọ ga-aghọta ije ịghọtala ịma o nwere ndị ọ ga-wee na-agwa ya dị ka ị na-enye ha punishment then otu ọ na-anyị nọ na anyị na ha arụ nke gị na ịlọta na ya dị ma abịasịghị ojent uche abeg give me next tomorrow I will give you
nwoke mmadụ ọ ga-emegide di ya ruo mgbe ole? Jụọ m. Iwere stent gị kwupụta ụka ihe a gị na Clara na-adị ekwo ebe ahụ unu kụta gị ebe a were oje ntị ihe a nye onye ahụ. Brọda, ewu na ọwụ nwanne m ka ewu ama adụghị aka gị ahụ amara ya simenti. Ịghọtala? Go and hustle so that in the nightfall you will not suffer. God bless you. Gị nwa na onwe gị kedu ihe ị na-arụ? Akụchapụla ka ọ dị na Facebook anyị n'ozi nke si n'aka Vincent Ibe. Ọ sị ndewo Clara na Uche, kedu ka ụbọchị gị si aga? Ọ na-aga nke ọma. Isi ihe ị nwere ike ikwu maka ya bụ mmadụ niile kwesịrị inwe aka ọrụ maka na Chineke mara ya n'iwu. Thank you so much. Gaa n'ihu Clara. Na nke si n'aka King Edwin nke Mosi Mbedoma Uche Clever Ọnụha na Clara nwoke ọcha nchọpụla ihe. Ọ sị na ọ na-ekele Chineke maka onyinye ya maka onyinye amamihe pụrụ iche o nyere ya, na ya je agba ihe ọkụ ya onye ọrụ iron welder mana na ọ na-arụkwa ihe ndị ọzọ rụzimakwa ya ama. Na nke si n'aka Ugochukwu ihe a na-achọ, ọ sị anyị happy independent ndị nke m, na ya jikwa na akwa ya ijisi ike nọ Ugochukwu ihe a na-achọ. Anyị ahụ na nke gị na mgbede a Samuel Olo Owolu, ọ sị Clara ha Uche. Samuel gwa ya Samuel Taylor Clara ham I hear you. Clara ham. I hear you. Ọkwa gbagidere m okwu ugbu a, kamera na capture ya. Ọkwa gbagidere m okwu. Kamera abego. Mgbede ọma. Ya Uche na Clara ndị adịrị ụlọ mma. Dekwara gị. Esi m were na-ekwu akpọkọtara m ụlọ ike agwụna m. Ihe dịka afọ 74 gara aga. Nne m na-akụziri anyị na onye ngala, onye alị, onye ọbụ, n'ọsọ gị gbaa ya. O kpuchi ute, agụọ ga-egburịrị ya. O ji egwuru ya na ọ na-arahụ ụra, agụọ ga-akwalite ya n'ụra. Ya were akụziere, asị m ihe dịka 74 gara aga ka nne m na-akụziri anyị ihe ndị a. Anyị were ya kpachapụ anya anyị niile, onwe onye na-enweghị ihe ọ na-eme were emeta ihe dị mma. Ṅaa ntị Uche ka m gwa gị na Clara, ihe unu na-ekwu ihe dị oke mkpa, nwe ihe a na-achịrị ọchị. Onye Igbo anaghị arịọ arịrịọ. Ihe hụrụ mgbe onye nwere n'ụzọ na-etigharị ka ọ na-eji babịa ya nla. Ọ ihe eji achị bụ ọchị mgbe m na-etolite na Parakọt, ebe a na-akpọ Parakọt mgbe ahụ. Kedụ ka 10 gara aga, 10 ya were 7. Onye Igbo anaghị arịọ arịọ. Onye Igbo na-arịọ arịọ a na-ajị okwu na aka ochiri ya. Ọ bụrụghị onye isi onye Igbo anaghị arịọ arịọ. Nye njiri akpọ nke mgbe akpọrọ onye ngọgụ ugbo 3 na 4 nweta gị. Uche gwakwa ha na onye Igbo anaghị arịọ arịrịọ. Thank you, ama agwa ha, agwala m ha already. Uche onye na-ekwu ihe awụ onye ezigbo isi Chineke nyere isi awọ. Akara na 18 onye na-agwa gị. Gwa ndị na-arịọ arịrịọ onye Igbo na-aga arịrịọ ya chọọ ihe ọ na-eme. Onye Igbo anaghị arịọ arịrịọ, ọwụ omenala anyị. Ndị si mmadụ ugwu gbarata wetara onye Igbo bịa na-egefe aka n'ụzọ were donye na wheelbarrow na-akpagharị. Onye na-enweghị ihe ọ na-eme ga-ezuriri oshi. Onye nne m na-ekwu onye na-enweghị ihe ọ ga-enweta ihe ọ na-eri, ọ ga-ezuriri oshi. Ndewo ya gaziere gị nọ o wee bụrụ ya Pablo jekwa chọọ gịnị ihe ị ga-arụ. Jekwa chọọ gịnị ihe ị ga-arụ. Ọ dị oke mkpa. Ọ dị gịnị oke mkpa. Arụ na aṅụ erie na ndo. Kedu ihe ị na-arụ? Ị na-apị bọtịn ọwa ọrụ. Kedu ihe ị na-eme gịnị ị na-arụ? Wetin you dey do? O nweghị ihe ka aka ọrụ. Ị hụrụ aka ọrụ anaghị agba ya drọ. Ị na-arụgodo ọrụ gọọmenti, ị na-arụgodo ọrụ ebe a na-akpọ gị ụgwọ n'ọnwa, chọkwa saịdị gịnị wọk, saịdị hustle. Dị oke mkpa o. Ọ dị oke mkpa. Ị ma Naijiria nke ugbu a, ime only one source of income, anya ga-ebe gị ịwa. Anya gị wụ ndo. Ọ gaghị ezu. Atọ. Ọ gaghị eme gịnị ezu. Kedu another thing ị na-arụ? Double ọya ma ọ triple ọya. Eziokwu. Ọ dị oke mkpa. Na Facebook anyị n'ozi nke si n'aka Susan Onyinyechi Ọjị. Ọ sị uhuruchi ọma Uche na Clara na nke awọ mbụ ya ịhụ anyị na anyị amaka. Na ndụmọdụ ọ na-enye ha bụ ka ha ga-achọ ihe ha ga-eme na akwụkwọ nsọ si na akwụkwọ Tesalonaika ya bụ Thessalonians nke 2:3 amaokwu nke 10. Ọ sị onye na-aga ya arụ ya erikwala. Thank you.
Evangelist Onyinyechi CMCC Road zibata ozi ya na mgbede a ka ọ dị anya ahụ na nke gị G plus Global isi na-eme enjoy our program na kemgbe isi South Africa lọta Eko or nothing. Thank you so much. Gaa n'ihu Clara. N'aka si n'aka Anthony Ekenia. Ọ sụche na Clara ndeewo na-agụrụ anya ọfọ Happy Independent ọma. Ọ sị ịnọ nkịtị na-ebute ohi. Ọ sị onye ọbụla ya ga-achọ ihe ọ ga-arụ na anyị ndeewo. Ya gaziere gị nọ mgbede ọma. Mgbede ọma Uche nwa grandma sụrụ ọfụma. Ndewo. Nwere eze mkpọga ndewo. Mgbede ọma o. Onye gị na-ekwu Eda Ifeanyị okwu JP nke si mmadụ obogo ha dịbe na local gọọmenti na-akpọ. Ya gaziere gị n'ezigbote ọyị m. Ya Uche. Ịmara na oge mbụ gịbe na ọha jedebe na gị si pụta gaa hụ na onye ọbụla na-eji ọrụ ugbo na-agba mbọ. Ugbu a kwanụ ụmụ okorobịa na-arụzi ọrụ ugbu a na-eme ha agaghị ejime ka ọ bara ha uru mana o nwere ọtụtụ n'ime ha chibọ n'ụtụtụ ha mụ ụzọ fisi agaghị apụ ha eji ebe a na-aṅụ mmanya arụkwu ebe ahụ lọtazie anụrụ nkwu ebe na-achọzi onye a ga-akọrị adonye ha na-agba okwu onye ka ha mma moto gbafọ agaghị ego ole ga-ezo moto ahụ sị m na aga m agba moto a bifo afọ agwụ onye a na-agbakwa moto nwekwa ihe ọ na-arụ onwekwa ihe ọ na-arụ ya amara price moto bifo ya eri eri ọ ga-ejeri ya mmadụ ụfọdụ n'ime ha ụmụaka na 50-something years ka na-akpụ nne ha edenye onwe ha nri 50-something elube nwaanyị gị na nne gị nye gị iri gị so na ebe tila n'ime agadi nwaanyị ma o nwere ihe chọrọ ịgwa ha onwere ndị ke na-ege ntị o nwere ihe ndị Igbo na-akpọ ụwa anyasụ ọ bụrụ ma ha mechaa ihe oge ahụ okorobịa na ụwa anyasụ ruo ọ ga-enye ha nsogbu nke ọ hụrụ m nga nọ nwanne ya ewutele gị redio jeneral ọ bụghị anyị nwa akụchapụrụ gị ọ ga-abịa ikuku o wee bụrụ ya anyị ahụ na nke gị chuzin isi Happy Independent Uche na Clara na o nwere otu onye ọwụ si na ọwụ pasịtọ na n'ihi ya ọ naghị arụ ọrụ ọkwa ị na-aghọta mana agụrụ na-eme ya ịwa ọ na-arị ego ọ na-eboro wetin no good mgbe ọbụla ị hụrụ ya ọ na-arahụ ụra na ọ wee graduate of engineering for that matter ọ dị egwu ịhụ na ihe ahụ anyị na-ekwu okwu ya pastọ kwesịrị ịrụ ọrụ pastọ na-arụ ọrụ agaghị adị na-ama ndị members ya bil mgbe ọbụla pụtanụ weta na ego ịchọ ka Chineke nye gị aka nchawa lai weta na ego welie ya gị na-ebilu ha left right and center pastọ jikwa chọọ gịnị ihe ị na-arụ ọ dị very important iwuru pastọ nwere ihe ị na-arụ na pastọ ọ ga-amagbu onwe o wee na-agwa ndị ụka gị okwu gị na-agwa ha with the boldness onye ka ị tụgakwara n'ụjọ if you want to go you go ịgbawa mmadụ okwu ma ihu okwu na-ebe ndị ya ebe ndị God dị angry with you ma ihu eziokwu ahụ na-ebe ndị ya ị maghị nke ị ga-ekwu ha kpara ngwengwe ha pụọ ibidobe you are deceiving yourself gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke si n'aka Chibuike Johnson ọ sị mgbede ọma Uche n'ala anyị bụ Naijiria na ya sikwa na ọ sị awụ Ugochukwu Johnson ike mefulasi obosima ọhaji ọ sị gbasara ya bụ okwu iji n'aka na mgbede a na ya ji arụ ọrụ na ihe na-eji arụkwa ọrụ POP jisi ike nọ Chibuike Johnson ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị kpọmkwem mgbe ọ kụrụ elekere 6 nke mgbede a n'ihi ya nọrọkwa ebe ahụ emekwala ngagharị Echo FM 100.7, the fresh news people. Are you ready to showcase your brand to the heartbeat of Africa's broadcasting industry? At Africast 2025, the premier gathering of broadcasters, content creators, and media innovators, your business gets the spotlight it deserves. From October 20th to 24th at the Balmoral Convention Center, Sheraton, Ikeja, Lagos, Nigeria, thousands of industry leaders and decision makers will connect, explore, and invest in the future of broadcasting. Book your exhibition booth today and put your products, services, and ideas in front of the people who matter most. Don't just attend Africast 2025. Be seen, be heard, and be inspired. Visit www.africastexpo.com or email info@nbc.gov.ng to secure your registration now. NBC, your right to quality broadcasting. Echo FM.
jirila otu nkeji gata elekere isii nke mgbede n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụ ọzọ. Asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa, ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya. Atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Wenezdee, abalị mbụ nke ọnwa iri afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara n'ọlecha anya wee si oke ka m malitekwawa okpu. Na mgbede taa onwe ka isi tọọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ n'otu Pengasan n'ụlọ ọrụ Dangote edoziela esemokwu dị n'etiti ha. Ị ga-anụrụkwa n'otu ọhaneze ndị Igbo akpọọla oku ka a tọhapụ Nnamdi Kanu. Ị ga-enwekwa ohere nụrụ na onye isi ala Tinubu anọrọla n'ụbọchị taa bụ mmemme Indipenda gwa ndị Naijiria okwu. Ngwanụ tọọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m. Na mgbede taa onye ga-anụ olu ya bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha. Ya bụ obi iko n'elu a na-ahụta na ngalaba na-ahụ maka mmanụ ụgbọala n'ala anyị abịala na njedebe dịka otu jikọtara nnukwu ndị ọrụ mmanụ ụgbọala n'ala anyị bụ Pengasan na ụlọ ọrụ Dangote bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala bịara nwee mkpekọrịta. N'ihi nke a ụlọ ọrụ Dangote bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala ekwetala ịkpọghachi ndị otu Pengasan bụ ndị ha chọrọ n'ọrụ. Nke a na-abịa dịka ya bụ Pengasan na ụlọ ọrụ Dangote nwechara nzukọ were ha abalị abụọ bụ nzukọ hiri odo n'ụbọchị Mọnde nakwa n'ụbọchị Tuzdee gara aga nke izu ụka a, bụ ebe ha nọ kpebie ịkpọsa mmiri n'obi ma dozie esemokwu dị n'etiti ha. Onye isi ala Bola Tinubu anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Tuzdee wụọ ọkpa jam n'ọdụ ụgbọelu Sam Mbakwe International Cargo Airport dị n'Owerri bụ isi steeti Imo. Ụgbọelu onye isi ala wụrụ ọkpa na ya bụ ọdụ ụgbọelu dị ka ọ fọdụrụ nkeji 8 ka ọ kụọ elekere mbụ nke ehihie ụbọchị ụnyaahụ bụ Tuzdee. Ka ọ dị, onye isi ala Bola Tinubu anọrọla na ya bụ njem ọ bịara gbapee ọtụtụ ihe ndị dịgasị iche iche gọvanọ steeti Imo bụ Hope Uzodimma rụrụ na steeti Imo, bụ nke gụnyere okporo ụzọ si Owerri gawa Mbaise ma sikwa Mbaise gawa Ụmụahịa, tinyere okporo ụzọ Asọmta flyover dị na Control Owerri nakwa ụlọ ọgbakọ ezumezu Emmanuel Iwu Anyanwụ International Conference Center. Dịka onye isi ala gbapechara ihe ndị a, ọ gakwara sonyere na mmemme eji wepụtara ọha na eze akpụkpọ ọgụgụ gọvanọ steeti Imo bụ Hope Uzodimma dere gbasara ọchịchị otu pati APC n'ala anyị kemgbe afọ 10 ugbu a. Otu ọha na eze ndị Igbo esorola ndị Naijiria n'ozuzu oke ṅụkọ ọṅụ maka ncheta ụbọchị nnwere onwe nke afọ 65 65 years ala anyị bụ Naijiria nwerela onwe ya n'aka ọchịchị ndị ọcha, ebe ha katọkwara ịga n'ihu agara na-emegbu ndị Igbo ya na ịga n'ihu agara jichie Nnamdi Kanu. Ọ bụ onye ode akwụkwọ mgbasa ozi ọhaneze nke ya bụ otu ọhaneze ndị Igbo bụ Eze Chi Chukwu bụ ya mere ka ọhaneze mara maka nke a site n'akwụkwọ ozi o wepụtara. Na ya bụ akwụkwọ ozi, onye isi oche otu ọhaneze ndị Igbo bụ Senetọ Azụta Mbata chetara ọchịchị etiti na ndị Igbo ji esosi ike n'ihe ọbụla a na-eme n'ala Igbo, na n'ihi ya o kwesịghị ka a gaa n'ihu na-akpagbu ha. N'ihi ya ọ kpọrọ oku ka eme ngwa tọhapụ Nnamdi Kanu. Ndị uwe ojii steeti Nasarawa apụtala mee ka ọhaneze mara na ndị uwe ojii ga-anọ n'abalị abụọ nke ọnwa Ọktoba na-abịa abịa bido jichiwe ndị bụ ụgbọala ugegbe ha dị ojii tinted glass na-enweghị akwụkwọ ikike pamit. N'ihi ya ha rịọrọ ndị niile ji akpọ ụgbọala gbaa gburugburu ala anyị bụ ndị ụgbọala ha bụ ugegbe ojii bụ tinted glass ka ha mee ngwa mee ihe dịka ntụziaka e nyere ha si wee dị iji hụ na anwụchighị ha ma nye ha ntaramahụhụ so ya.
akwụkwọ ozi onye otimkpu ndị uwe ojii ya bụ steeti Nasarawa bụ SP Ramhan Namsel wepụtara ọhaneze kọwara na iji igwe kọmputa edebanye aha maka akwụkwọ ikike pamiti ahụ ka nọkwa na-aga n'ihu ebe a tụrụ anya na ndị niile nwere ụgbọala bụ ugegbe ojii tinted glass gara nweta ya bụ akwụkwọ ikike pamiti tupu ya bụ ụbọchị mbirimambi akara aka eruo. Ya bụ ndị uwe ojii steeti Nasarawa kwuru ya ha na ndebanye aha maka ya bụ akwụkwọ ikike pamiti bụ n'efu. Ha gbara ndị bi na steeti Nasarawa nakwa n'ala anyị bụ Naijiria n'ozuzu oke na nke a bụ iji kwalitekwuo nchekwa ma chekwaa ndị ji okporo ụzọ eme njem. Gọọmenti steeti Kogi agbarụọla ihu gbasara ya bụ ụgbọ mmiri kpuru na River Niger bụ nke metụtara ndị ahịa si kansụl ime obodo Ibaji nke steeti Kogi na-aga ahịa Ilushi Market dị na steeti Edo. Ya bụ gọọmenti steeti Kogi gosipụtara mgbarụ ihu a site n'akwụkwọ ozi onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti ahụ bụ Kingsley Famo wepụtara ọhaneze n'ụbọchị taa bụ Wenezdee. Bụ akwụkwọ ozi ha nọ na ya kọwaa ya bụ ụgbọ mmiri kpuru dịka nke jọgburu onwe ya ka ọ dị. Ya bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na ya bụ steeti Kogi emeela ka ọhaneze mara na ọnụọgụ ndị nwụrụ na ya bụ ụgbọ mmiri kpuru eruola 26 26 people. Na ya bụ akwụkwọ ozi nwa amadi a wepụtara, gọvanọ steeti ahụ bụ Usman Ododo so ezinụlọ ndị nke a metụtara ruo uju ma nye ntụziaka ka enye ndị nke a metụtara nkwado. Ụlọ ikpe ukwu ala anyị dị n'Abuja agbatịkwuo n'ụbọchị ha ga-eleba ya anya bụ akwụkwọ ahụ a gbara Omoyole Sowore n'ụlọ ikpe ka ọ dịwazie n'abalị 27 nke ọnwa Ọktoba na-abịa abịa. Ọkaikpe ziri ezi Mohammed Garba Omar gbatịkwuru ya bụ ikpe dị ka ọ chọpụtachara na ọchịchị etiti ewetaghị mpempe akwụkwọ eji gbaa ya bụ Omoyole Sowore akwụkwọ n'ụlọ ikpe ahụ dịka iwu si wee dị. Mgbe e welitere ya bụ okwu n'ụlọ ikpe ahụ, Sowore site n'ọnụ onye ọkaikpe ya bụ Abubakar Marshal gbara ụkwụ megide nke a ma kwuo na ya bụ ikpe agaghị aga n'ihu ebe ọ na-ahụghị ya bụ mpempe akwụkwọ eji gbaa ya akwụkwọ n'ụlọ ikpe. N'ihi nke a, ya bụ Sowore site n'ọnụ onye ọkaikpe ya gbara ya bụ ụlọ ikpe na ha chọta mpempe akwụkwọ ahụ nye ya ma nyekwa ya abalị 3 ịgụzu akwụkwọ ahụ nke ọma dịka o si wee dị n'okpuru iwu ala anyị. Onye isi ala Bola Tinubu anọrọla n'ụbọchị taa bụ Wenezdee gwa ndị Naijiria okwu. Onye isi ala Bola Tinubu anọrọla n'ụbọchị taa bụ Wenezdee gwa ndị Naijiria n'ụbọchị ọjọọ ha abịala na njedebe. Onye isi ala Tinubu kwuru na atụmatụ ntụtegharị akụ na ụba o ji wụchaa n'ọchịchị ebidola mịtawa mkpụrụ dị mma bụkwanụ nke o kwuru mere ndị Naijiria ji wee nwee olileanya n'obodo anyị abụ Naijiria ga-emecha ma kwuo mma karịa. Dịka ọ na-agwa ndị Naijiria okwu maka mmemme ncheta afọ 65 ala anyị bụ Naijiria nwerela onwe ya n'aka ọchịchị ndị ọcha, Tinubu kwuru na ọchịchị ya kacha leba anya n'ihe ga-amịtara ala anyị bụ Naijiria mkpụrụ dị mma n'ọdịnihu karịa ugbu a. O kwuru na kemgbe ọ batara n'ọkwa ọchịchị onye isi ala Naijiria n'ọnwa Mee afọ 2023 gara aga na ndị Naijiria ebidola hụwa mkpụrụ dị mma ọchịchị ya na-amịpụta. Na nchịkọta okwu ya, ọ kpọkuru ndị Naijiria niile ma esekere ma edima ka ha bịakọta ọnụ dị n'otu ma bụrụkwa ndị ga-adị na-arụpụta kama ịbụso naanị ndị na-eri eri. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ, o zochaala ma gbachaa. Ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwala na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ pụrụ n'otu Pengasan na ụlọ ọrụ Dangote edoziela esemokwu dị n'etiti ha. Emekwara nke nọrọ n'otu ọha na eze ndị Igbo akpọọla oku ka atọhapụ Nnamdi Kanu. Meekwa ka o doo gị anya na onye isi ala Tinubu anọrọla n'ụbọchị taa bụ Wenezdee bụ ụbọchị mmemme Indipenda gwa ndị Naijiria okwu. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a,
ka mụ onwe mbụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ eme na ngagharị n'oge na-adịghị anya anyị ga-alọghachi ịbịara ya bụ ụdara ka ọ dị dadarara n'ihi ya agagharịkwala agagharị. Echo FM. Echo FM 100.7 The Fresh News People. Sweet music only on your favorite radio dial. Echo FM 100.7. erie na ndo otu a ka ọ dị Oghom kwuru ya uche na ghọta uche ga-agba mbọ ka inwe ike enwe ihe ọzọ ị ga na-eji na-emegharị aka enwere m side hustle ibile say you know me o me webi uche chekwana m enye gị advice jee jụọ ajụjụ ịjụcha ajụjụ akọwara gị as your special advisor Iwoma na nga ka ọha anyị n'ọnụ na nkịta ọ na-agbalị ala isonyere anyị asị onye ahụrụ taa ka ahụkwa ya echi si ka onye chiri ya zere na-agbalị ala si ọzọ dị ka ibe ya ịhụrụ echi site n'ike nke Chineke anyị ga-agwụchakwa ebe a ma ọkụ elekere 7 nke ụtụtụ bịa wetara unu akụkọ ụwa na nkenke o jiri nkeji 30 gata elekere 7 anyị ga-abịa wetakwara n'ihe omume nzukọ ume Igbo anyị si unu nọrọkwa ebe ahụ na-ege Echo FM 100.7 aka anyị ka AJUJU bara imete gị ma uche nwe ihe ọzọ chọrọ ịgwa ha ihe m chọrọ ịgwa gị bụ na o nwere biskiti nta fọrọ ya ada m ewetara gị ya tomorrow ka ya tapụkọ ya chọọ ka o mee expire uche achọọ m enye m chamta echi gị ji ya kọọ m ọnụ agaghị anwe ihe dịka ihe mba achọọ m don't worry anwe ihe dịka achọrọ m ime ya secret just that ọ rịpụrụ m arịpụ mbete mbi echi m ewetara gị ya ekechila m ya na black nylon ebe ndanda na-agaghị ata ya uche nidi me oni chọrọ Clara inidiri ya oni chọrọ ịzụtara m ehụrụ biskit inidiri ya or you pay me back or you pay me back zụtara m new one a na-atọ pepe old one a ga-atachagodi don't waste food o na country hard na mi open na m kwesịrị ịṅụrị ọṅụ na mmadụ Clara ị ga-ata biskit ahụ gị na-akọ ihe ịkọga onye ahụrụ taa ka ahụ ya echi ụbọchị nta ka achụwa na Owere nchi ndị nụrụ olu ha na mgbede enwe ndị ọzọ bụ na-abụghị m nwa na onwe m Uchenna Clever Ọnụọha nwa gara ma ya zụziri nke ọma nakwa anyị wee na-asị ka mgbede taa bụ Wednesday Orie gaa n'ihu na-amara gị ma ndewo Echo FM 100.7 The Fresh News People. As we celebrate 6.5 decades of freedom, unity, and progress, Echo FM 100.7 Owerri joins the nation in commemorating this momentous occasion. It is another opportunity for us to honor the sacrifices, struggles, and triumphs that have shaped our great nation. Join us throughout the day as we reflect on our nation's journey, celebrate our diversity, and look towards a brighter future. We'll bring you inspiring stories, patriotic music, and special messages to mark this momentous occasion. From us at Echo FM 100.7 Owerri, we wish you, our dear listener, a happy 65th Independence Anniversary. May this day inspire us to continue striving for a brighter future, unity, and progress. Happy 65th Independence, Nigeria. Wow! Owerri is rising and smart people